I can't have it. Carry that phone, come on. Carry that phone. Hey! Now, no, I'm going to o tu aka unu si egwu politics nke unu otu aka unu si egwu politics nke unu ayara akụrụ ga aka keta sị gị na eme ma ijebe ga ya yini na bụ ndị ntufu ana ha edufu edufu ọ bụ na otu aka sense gị ha lekwa go mma ji ọchị ọ kịrịchiri kwikwi ka ọ ghara ịbụ na ijizu 4 years nene ụmụ nwaanyị ihe na-achịgharị ụmụ nwaanyị ndị ma ụfọdụ tọrọ nne gị na ihe ị na-ekpogharị ha ikpụrụ ha gbago ikpụrụ ha gbada jee na koko chụsịa ha jee na ọgbọ tomato chụsịa ha anaghị awụgharị ụmụ nwaanyị na efegharị mbọsị aka nọrọ ebe ị na-ijeresi na-eme announcement na ị na-eje kọmishọn ka ije kọmishọn ụzọ individual rụrụ personal ụzọ ọrụrụ na-echezi kọmishọn anyị ịkọmishọn anya ijecha kọmishọn anya ọ gaa tru ịbịa gosi anyị nke ịrụrụ ijezie kọmishọn nke ịrụrụ kedu nke ịrụgoro kọmishọn kedu nke ịrụrụ kọmishọn ije ebe a ikpo wara ebe na-agaghị ka mma na-eji baro arụ ụzọ na-akaghị ka m fụrụ ebe eji baro etekọrọta n'ezi o nwere ihe na-agba ngharị o nwere ihe na-adị agbagwoju m anya na mmadụ ji ahapụ ihe kwesịrị ka o mee hapụ ya je na-eme ihe ọzọ onye mara ihe dị mma ma o mee ihe ọzọ bụrụ amaghị ihe elere m anya na soshal midia n'oge gara aga wee na-afụ eze ndị ise ke ka pọn n'unu ya wee gbaa unu ọkụ ngwongwo niile dị n'ụlọ ahụ wee gbaa ọkụ gbaa ito achis wee bee si anya nwezikwara gọọmenti anya nwezikwara sekuriti ọ na-agba akpọ m ọrụ nna ajụ na ebe ọ bụrụ ọsụ ma ogu nsị a na mma eje asị m na-atụkwana ụkwụ ọ bụrụ ilu asị m ụkwụ m atụkwara ndị isi na ise ka asị mba n'oge eria ọ bụ n'uli ka ọ bụ ụkpọ mgbe na-ajụ anya nwezikwara gọọmenti amekwu na aghara ibi ya ọrụ APC ka njere na bịa na Disemba sa ka nje ka nkụta ọrịa na ọ gara ama nze ọmụghịrị ọdụ wee sị ka nkụta ọrịa APC ewesị na ote na anatadebere ụlọ nsị agha ha ụlọ nkụ asị nnọọ ka mgbe gọvanọ ọbara na ka mgbe ahụ natabeghị ụlọ ọkụrụ na wee fụọ onye ije na-eje ama na-agba na-eso ya o nwere ihe mmadụ na-eme n'ụwa a na-enweghị ndị dị calculative na calculate na-agụ ụkwụ ọnụ onye eziokwu na Anambra bụ first number 1 na-abịa n'Igbo niile Anambra bụ enweta ada ya ka eji abụ abịa na-achọ onye maara ihe ka ọ chịa Anambra gọvanọ anyị wee hapụ ihe o kwesịrị ime ebe areas niile o kwesịrị ịmauntụ sekuriti ya hapụ ya ngwa na ebube m ụzọ kwara nne ya gọvanọ anyị wee sịra na ọ dara iwu na ọ ga-eme nke a n'ụwa ya o jiri were ego dị otu a wee kwa ozu mana o tụrụ m anya na ọkwara nna ya ka ejere ebe ahụ ha na mụnwa jere ebe ahụ afụrụ m VIP o debere gọvanọ afụra nna ebe ome adịghị nsọ ikpe ama eze mara iwu daa iwu mmadụ anyị ejikarị 10 million kwa ozu mana ofu 10 na akwamozu nna gị nọ na 20 million mgbe bịa kaụntụọ VIP niile dị ebe ahụ ọ bụrụ 6 biko ndị gụrụ akwụkwọ ndị mụ eme calculate ene 20 times 6 one ka ọ bụ ihe eriri na ihe aṅụrụ na mmanya agafere agafe na nne agafere agafe agụrụ ọnụ uniform wee bụrụ orishirishi set by set ndị a na uniform ndị a na uniform ndị a na uniform ebe niile uniform ihe ọkwa ego steeti ọ bụ ego ihe ọkwa ego steeti ị na-agwa na ọ bụrụ na ịbụ gọvanọ na ya ewe nwụọ maka na ebelebe karịa igbu ndị ọchị akarị ka ndị akwa ọ ego steeti ka a gbariri ihe a ihe eji tinye gị ebe ahụ abụghị nọ
no imeritire ihe yitige ebe abụ na anyị lere anya bụrụ na ịbụ prọfesọ anyị gbadoro ụkwụ lejere anya na prọfesọ ịbụ si na ya ama ihe neutralize na ya ama hazie Anambra steeti mana ihe na-ekwozi kịta bụ we are disappointed na gene ntị zipụ ndị ọrụ gosi ha jee mee inquiry what is going on ha jee na local gọọmenti niile na-achị jee jụọ ajụjụ gịnị na-eme ihe na-ekwo kịta bụ we are disappointed anyị amara na prọfesọ nwere ike ịkpọ ụdị agwa ihe ngwa ohi ụka ka nzuri gị ọ bụrụkwa na iji egbu maka na nzuri gị ohi ụka better good mana o ji enwekwa onye ahụ dịka m ya esolitekwa na-ekwukwa call a spade onye fụrụ ihe ọjọọ kwuo rụọ nke dịrị gị rụọ ihe kwesịrị na ya arụ o nwere ka i siri kwuo na ị ga-atọ ọnụ okpoko ọ bụrụ Dubai eji wee bịa n'ihu obodo ukwu road by Zenith Bank wee nwa bịa bọọdụ wee sị na solution isi ya ka ezi ebe solution ahụ dị ị gwara anyị hụ ha because I could remember Israel na ịbata ha ozugbo n'iji eme local government election ka ewe nwanna ka ewe local government election a hold up odie mba ka njụọ ngụ akụdorie ntu nwa mgbe ejeghị ijọ nke ịbụ ọja agba ọsọ ihe na-enye m obi aṅụrị bụ na akwamozu nne Ebube m nsọ ijere waka aka kwuo ihe kwuru na ya gọvanọ hey efuru na ihe Archbishop gwara ya ya tụtara gwọọ ji mmanụ gwọọ otu esi agwọ abacha onye kwesịrị ịgwa gị okwu ọgwa gị okwu onye kwesịrị ịgwa gị okwu agwa gị okwu due to misbehave ịnọkọta isi na gọvanọship je waka ya aka na akwamozu si na akwamozu je waka ya aka na otu chọọchị si eme operate si ebe a je waka ya aka otu mmadụ si ewetara gị gift nna rụọ n'ọrụ ikworo bịanụ ọ ga rụọ n'ọrụ ikworo bịanụ ka ị nwee pasmark rụọ ọrụ ikworo bịa so that echicha pụọ onwe ihe ga-ede maka ihe ide good banyere gị gọvanọ ka m gwakwa gị nke bụ eziokwu Ebube m nsọ bụ onye Chineke tere ude tee nye mmanụ and onye a na-anọchite anya ndị Katọlik niile o nwere multitude o nwere people bishọp niile maara ya ọ maara ha nche niile na-arụkọ na agbakọ bọọlụ na ofufe odo ngụnwe isi na gọvanọship wee je na-atakụlụ ya ị na-egbu oge ma na Katọlik niile ka ị na-agba mgba ya doo oge anya no entire Catholic members niile ka ị na-agba mgba so ị were okwu na-eje be Ebube m nsọ ịma na ị na-agba Katọlik niile mgba ha were gị ịma mfoni biko bishọp Archbishop Onitsha Archdiocese nna anyị deme ekene dịrị gị izobe ha okwu ịta ha okwu eze otu ụfọdụ ndị mmadụ ya ata okwu eze loo ụfọdụ kwuo nke ya dị mma ịkụrụ ha ma n'isi ntu gbawa so onye ọbụla ji rụọ ọrụ dị ya ịmana ọrụ akpọrọ gị ji rụọ ngụ nwa na-arụ ọrụ Chukwu ị na-arụ ọrụ Chukwu n'ime mmụọ na eziokwu a sị Chukwu gbaa ume otu Archbishop otu akịta isi wee kwuo okwu gbawa m bụ otu ndị igwe nọ na Anambra steeti kwesịrị imepe ọnụ kwuo ha anyị nọ bifo nwoke ha abata n'ihi anyị anọkwanye apụọ isi igwe weta letter of apology or voice note apology is an insult biko gọvanọ biko ana m ayọzi gị ayọ ọ bụrụ na ndị ọrụ anọ ego na-abatakwu na Anambra steeti dị too much or even tax anyị tiri n'ime ahịa agbakọta ego anyị eji emepụta ofu ihe in 6 months ayọ nna ya ọ bụ biko ndị mmadụ na-anwụ every day by day nwanne nya ahụ ka ejidere onye natara Christmas with Highland ya kwuwepụ isi ebe Ogidi building materials kwughapụ isi gbaa anyị isi gwogwo ọ bụ na security n'obodo a ihe ahụ je na-eme anyị ọ na-emekwa imulate anyị ọ na-aṅụ mekpe ihe jekene Delta steeti jekene ni Delta steeti ọ kwụrụ na-akpagharị dị unu bụ ndị ọchịchị anyị na-akpagharị jekene ni Delta steeti a na-azụgide ahịa na Delta steeti igwe 11-12 o'clock midnight mgbe ị chọrọ ịnakpụbe gị nakpụbe gị mana abịa na steeti ya bụ Anambra steeti ọ kụrụ asistant onye ọbụla na-ekwu ọsọ ala ime ama ime egbujiri gị efu aka iburu moto pụtazie ị na-agba ọnwụ ọ bụrụ na isi esi nata ndụ ya dị at riski obodo ọbụla na-achị without security nwanne ị dara ada ka m gwazie gị nke bụ eziokwu nna anyị
obodo bụ na ị na-achị without security o nwere ihe rụrụ n'obodo ahụ nwekwa ihe rụrụ tu a m kwuru ka ọ dị